Ahụkwu mere n'Owerri. Hey, this is Chief Oloko Oloma of Owerri. Hey, the only importer exporter in a ship container through the Otamiri River. Hey, ada anam. Hey, aweela m chi anya ndị mara chi anyị wee ga anyị abịa anyị bịa anyị akpafega anyị kpafega anyị awega anyị wega ya aka ịga and ya aka ịga. Hey, mara na ha mere nga ahụ chai jekwa je jụọ. My nephew Fracas Mofire gbala m onye je kit mgbe person wey dey kit them na this guy wey dey call Danga da, Daga Daga da, da, Danga Machine. Yes, Fracas Mofire, Danga Machine, come, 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 bịanụ, bịanụ, bịanụ. Yes, Fracas Mofire, Mofire, fuka fuka. Yes, amụchiri m ike. Yes, jekwa je jụọ. Yes, uncle, you're right. This is Daga Machine Clothing, number one in authentic African wears, and they took us off for America and worldwide. Yes, dmclothings.com and dmclothings.guinea. US. Danga Machine, iwu machine, iwu dachi. Nwanne nye m ise.